Ndewonu ndị be anyị, onye unu na-alụ ya bụ Nwaada Nnenna ya. Ụbọchị nke taa ewetara m na akụkọ gbasara nna na nwunye ya Ihuọma. Ụmụaka, o nwere akụkọ m ga-akọrọ unu. N'obodo Amaneke, o nwere otu nwoke aha ya bụ Nnanna nụrụ nwaanyị aha ya bụ Ihuọma. Nnanna na Ihuọma ebiri aha asaa dịka di na nwunye. Ha mụtara otu nwoke na otu nwaanyị. Na mbụ, ha bi n'udo na ọṅụ etu di na nwunye kwesịrị ibi. Nnanna na-alụ ọrụ dịka nne ezinụlọ. Ihuọma n'aka nke ya na-alụkwa ọrụ ya dịka nne ezinụlọ. Ọ na-enedo ụmụ ya na di ya anya nke ọma. Ndị agbata obi anaghị anụ olu ha ebe ha na-aba mba ma ọ bụ ese okwu di na nwunye. Etu a ka ha si biri wee ruo mgbe mgbanwe batara na ndụ Nnanna bidozi kpawa ụrị abalị. Ọ naghịzi enwe efe ezinụlọ ya. Nke ka njọ bụ na Nnanna bidozi chụwa nwaanyị. O nwere nwata nwaanyị a na-ahụkarị ya na Nnanna oge niile. Aha ya bụ Ugomma. Nnanna na-aga na nke Ugomma oge ụfọdụ ka ya na ya na-anọrị oge. Mgbe ọbụla Nnanna bịara na nke Ugomma, ihu ga-abụ ya sọ ọchị. Ọ na-emezi ka ọ bụ Ugomma bụ nwunye ya. Naanị mgbe Nnanna nwere oge Ihuọma na ụmụ ya bụ mgbe ọ chọrọ iri nri. Ọ ga-abịa nara Ihuọma nri o siri rie. Agwa Nnanna akwụsịghị Ihuọma ịrụ ọrụ ya dịka nwaanyị n'ezinụlọ. O were ihe niile tinye n'aka Chineke ma were ndidi na-eso ụwa ya. Otu ụbọchị, Nnanna kpọrọ Ugomma wee gwa ya na ọ ga-akwara ngwongwo ya laa be ya, na ya chọrọ ịlụ nwaanyị ọhụrụ. Ugomma rịọrọ Nnanna elu rịọ ya ala wee sị ya ka ya na ụmụ ya nọrọ ma ya lụrụ nwaanyị nke abụọ. Nnanna gwara ya na nwunye ọhụụ ya sịrị na ọ chọghị ịhụ nwaanyị ọzọ na be ya. Ihuọma gwara Nnanna ya rotekwa ka ha si wee bido, ka ịhụnanya na udo siri chaa n'etiti ya, mana ugbu a o nyela ekwensu ohere ka ọ bata ma tisaa ịhụnanya ha nwere. Nnanna egeghị ntị ihe nwunye ya kwuru. Ihe a wutere Ihuọma nke ukwuu, mana o nweghị ihe o nwere ike ime maka ya. Ka echi ya duru, ọ kpọrọ ụmụ ya abụọ wee laa be nna ya. Nnanna nọ na-ene nwunye ya anya, o wee kpọrọ ụmụ ya abụọ wee si na be di ya wee laa be nna ya. Ka Ihuọma hapụrụ be Nnanna ga-akpọrọ Ugomma kpọlata be ya. Ma Ugomma enweghị ọrụ ọbụla ọ na-alụ, naanị ihe o mere bụ ịchọ mma oge niile. Mgbe ọbụla ị hụrụ Ugomma, ọ kpa ugogbe n'aka. Ọ naghị ete uri nke anya, ọ na-ete uri nke ọnụ. Mgbe ọbụla masịrị Ugomma ka o ji aza ụlọ, mgbe ọbụla masịkwara ya ka o ji esi nri. Ọ naghị eledo ụlọ anya dịka nwaanyị kwesịrị ime. Mgbe agụgụ kara Nnanna ahụ, iwe Ugomma bidoro webe ya. O wee bido lote ka o si chụpụ ụmụ ya na nwunye Chineke jiri wee gọzie ya. O kwuru na ya ga-ejekwuru Ihuọma ka ọ yọọ ya mgbaghara. Ka Nnanna duru na nke Ihuọma, Ihuọma jụrụ ya ka ihe ọ bịara na be nna ya ime. Nnanna rịọrọ Ihuọma mgbaghara. O wee rịọ ya ka ya na ụmụ ya laghachite na be ya. Ọ gwara ya na ọ bụ amaghị ihe ya mere o ji wee chụpụ ha. Ihuọma gwara Nnanna na ya enweghị ike ịta okwu na be ya ọzọ. Ọ gwara ya gaa n'ihu gaa nụwa nwa agbọghọ nwunye ya, nke mere ka ọ chụpụ ya na ụmụ ya. Ihuọma nọ be nna ya wee zụọ ụmụaka ya abụọ, ha wee bụrụ mmadụ. Ihe mmụta dị n'akụkọ a bụ na nwoke ọbụla kwesịrị ịhụ nwunye ya na ụmụ ya n'anya, n'agbanyeghị ụdị nwa agbọghọ mara mma ọ hụrụ n'ezi. N'ebe a ka akụkọ nke ụbọchị nke taa na-abịa na njedebe. Ndị be anyị, ka emesịanụ.